IGBO Ezumu $1 and my salary. Happy weekend above and Yamalo Gimwa. Or you maru when Yamako DBA. Ochi on Yavan. I am a rocky swapadu. I am a one goes where the lake. But I go in a day. That's a Mekelen. That's Ashim Mankelen. Divine Black Man. Little Daddy Margaret Ozago, Chief Doctor Ifa or Ifadiko, Chico Ifadikobi, Sloji Michael, Little Daddy Asamai for Okoye Chidi, Silvertech Inter, Little Daddy, out from your presence. You are here. You are here. Thanks for coming. Collins Raj. Man like Bush from Philippines. Chief Doctor Ifadigo from Istanbul, Turkey. It's God. It's good monument, okay? Makde. Odomilene Boanya Besaida. Godwin G. Osuji. Jidofo Jasper. Agwezu. Little Daddy Margaret Ozago. Man like Bush, ex-boyfriend, rich forever. Forever rich. He wanna be forever rich. Forever rich. Do you really wanna be forever? Forever rich, forever young. I wanna live forever young. Forever young. Hey! Do you really want to live forever, forever and ever young? Collins Raj. Emma, you see, Afunwa, Eche, rich forever one Pascal Global, Chimwendo, Wanka Ifani Chuku. Hey, so if I'm a locator, I can hear Lugasia my menses in the Nadoniru and Eke make up for me. So I'm on and be here to see my menses, more a bully fembu, more drop one. Well, video I'm the video battle on TikTok, whatever I call battle there. So if I discuss on that video, or if I'm not going on that video, or I come back and go on live, because I want to watch if I'm my page na Facebook, no we go out, try to follow that page, try to follow, a little amount of subscription I need here, then we are good to go, because we will TV abandoned very soon, we got drop here. Gaja. I video was on this. I just watch my video on that one. As he did, Aboni ilute Nigeria. Aboni Sebi Bikita abroad, no ilute Nigeria. Chuku Binen, my angels need no munia will agree with me. You need any prophecy, you need any angel, it will never be able to one you good atmosphere where what if it name on your own abroad na bata Nigeria ga agba gị fan name isi obodo ahibi abro na no kwa ebe no na nata be Nigeria since epo this message will ke ma watachi ofuma mana onye ọbụla nọ n'enu plane gbagide obodo dị iche iche a na-anọ transit enwe country ga-abata na ebe nọ transit flight na-ada n'anya na environment ị ga-afụgodu na the environment dị clear ọ bụrụ ile ka nna agwa ọ bụrụ na ịdago na Rwanda before na Kigali ị na-achịda na Kigali na Africa ebe a ị ga-achọ m ka nwere Africa ma alụ ga-atụ na Kigali Rwanda bụ Africa, Ethiopia bụ Africa, keso ụmụ Kenya Africa ị na-achị ịdasị n'ụmụ obodo a na-agba afa kịta ka ị nọ transit because ndị a na-akpọ bụ ndị ga na-enwere ike ịbanwu flight chapchap wee pụọ mana ọ bụrụ na ị na-achọ ka ị daa na Nigeria
plane na-agbadata gboo na-edisend nwanne m ị ga-afụ ife dị iche Egypt thank you ị ga-afụgodo etu o si acha ọ na-acha brown ka akwụkwọ kpọrọ nkụ ị na-ene the environment ka ọ dị iwee n'ezi anya iwee fụ zinc ụlọ wee nwego roof ifugodo ka ebe niile dị nwanne inidro ka agwa ya n'ebe ịbalụ kịta abụọ ọkụ mmụọ maka chi n'ilutego a different ya kpatara na onwe onye ọcha ị ga-afụ ihe a onye ọcha ọbụla ị ga-afụ nọ na Naịjirịa bụ ezigbote kriminal onye ori etrenu gị ya ije ebe ahụ iruo na that place na side ị na-eje iru ịnọrọ dị ya ife ọbụla ị ga na-eri abụrụ problem ma nke nọrọ dị ya zubo ori ya na-ezubatara anyị ya bụ ndị oyi la na-eme oyi exploration na ndị oti Anambra State House of Assembly ka m fụkwa na news kafa converge kafa question all these oil companies over exploration na what na-eme na Anambra State ka akwa m ka ya visit the news fully now ịnenesi anya iwe nwa wee bazie flight dị ya ka ị gbadataba na Lagos aka nna agwa ị na-anya na roof niile na-afụ akwa agụbagodo ka na-enu plane ma ọ bụzi a na-enwe anwa wee welu moto chọrọ m ịka ịkọ plane o nwere ndị ji ọkpa ndị na-aba moto Ogun steeti na ịgasị Ogun na enweke na Ibadan ya na-ebe oke ebe ịbatara ebe ife a gịnị etu a iwe megide wee darụzie n'ala Igbo ka m gwa gị eziokwu let me tell you something kpefuru isi Bini ị nọ na moto si Bini na-agbadata ala Igbo ịmana onye ọbụla bụ onye Igbo ebe a ga-agwa gị nke bụ eziokwu na mgbe ọ dị na ụmụazị na-ege m ntị ama m ha dị onye Igbo ga-agwa gị na nke bụ eziokwu na mgbe ọ dị na ụmụazị osi Lagos na-abata ọnwa anwa lutekwara na head bridge ife na ọbanye ha na bridge ya ọ na-feel differently like na-erugo home ọ nwekwara ike ọ bụrụkwa nga ọkpala mgbe ya ka ọ na-ana mana as long as ọ na-eti isi na that bridge o nwere ụdị joy na-eso ya nwere ike ijebe holidays before mgbe ị na-etonite imebe travel o nwekwe some people n'ebe a na-across Weda River Niger Bridge n'ala Igbo a ọ bụrụ ile o nwere ike o si Enugu eme travel ji ugwu Hausa mana ifugokwa Lagos many people n'ala Igbo ejeba Lagos o nwere ndị na-afụ by that bridge anya for the first time ị nakwara eti isi na that bridge nwanne o nwere ụdị joy na-adị ya na that's the only place ị ga-afụ the bridge ya na Nigeria o nwere nke dị na Rivers Cross River State Opempe to compare nka ị na-agagoro that bridge o nwere mgbe bụ na anyị na-abata like ụmụ ife 1982 83 84 na-abụ na-abanye that bridge mmechisi anya ma isi wọrị na-abata mmechisi anya m na ebe m edebe isi m na-arụ nne m na nne m eluzugo m mmadụ nne m ndebe isi ebe a nwanne ka nye onwe ụdị joy na-abata m obi na nna abata n'Igbo ọzọ bụ na ịbatago Ọnịcha inwe anwa na-elute n'ọpa iwe ka onwe ụdị ụsọ ọ na-asọ ndị gala eburu n'isi ndị bred eburu n'isi ha na-asị ndị na bred akpọpego buutu onye ọbụla na-enekwa anya na Lozirus anyị eburukwa ibu anyị akwụsịa na windo na-ekirigodu onwe ụdị excitement dị tin na-ebu na ụlọ Krismas ị ga-ana onye Igbo ọbụla ga-anata ụlọ you must whether you lere anya gbọdọ ilere ọwara na agba Lagos ka ị nọ from January to November ilecha gịnị ka ị ga na-ele ife ahụ ezuo season o nwere ife a na-akpọ season n'ala Igbo den na Nigeria a na-akpọ ya season o nwere ndị season ha na-ebido na November azụtago season afịa ọbụla ịkpọsa na Lagos afịa ọbụla ịkpọsa n'igwu ya season ka a na-akpọ ya n'Ọnịcha Aba Ngwa Owerri a ga-azụgide afịa weta aka Disemba 20 taa chọpụ niile agbago ntị ebe ka ị na-eji igote ebe iji igote ọgwụgodi ya elecha na geedugu niile echikọ ọnụ ya o wetazie aka 20
18 19 20 ịchịkọ family gị iti ife na moto onye ọbụla ụna onye ọbụla agbadaba n'Igbo ụmụazị enwere excitement Christmas na analụ wee ji ike wee nwee ike wee lụchasịa compound chịkọ dị ahịfịa anwụ aja anya gba anya ọkụ ekpochapụ compound asa ụlọ niile wee kpotuo n'akwa dị n'ụlọ wee sụọ ọnya mmiri a ga-ebu ya gbada na mmiri obodo ọ bụrụ ife a na-asụ n'ụlọ ebee ka efu pọmpụ taa wara na agbanụ pọmpụ gị na mmiri obodo a ga-eburu ife niile agbada ma akwa oche dị n'ụlọ be nna gị etu esi akwa ya a na-eyibi eyibe bedishit ife niile maka mpa ya abata Okoman is coming with okomis ọ bụkwara ụfọdụ okomis esoro ụmụazị bata edurufe eje sachasị everything ụmụ dị nne ya ga na-esi efuno grandmother mgbe grandmother nọ grandmother na-esi local cuisine ma ofe ngwere eweta azụ ichenye wite ose agbanye ya mmiri eweta akpụ emenye mba nwanne ọma na arandụ ọp na tebụl a na-eri ife nke a bụ nke grandma ị na-akọ ife ma ọmị enwero ma ọmị mgba ife nwe bụ mma a na-eriwasị ka ị natazi cousins niile nọ na village a na-adọnye iru ebe ịmụ nwa dị anyị ndị mụ nwa dị anyị bụ unu ebe mmụnụ mụ nwa dị anyị ebe mpụnụ mụ nwa dị anyị ma ndị mụ nwa dị anyị be mpụnụ ma ndị mụ be mmụnụ cousins ife niile a na-ala ịta Christmas aka elu ọkwa na eweweta aka 24th night onye ọbụla ọrụ list ụlọ ụka obodo ebe ka a na-eje na ụmụazị niile agbakọ abalị a nwekwanụ mọchị ọjọọ nọkaụtụ a ụfọdụ eji ego nọkaụtụ eweta osisi enwe ka esi eme achọọ plọgụ kụwa anya walụ nke a tinye ebe a lụọ ọnya nke a bụ iwere machis gbaa n'ime tinye ntikwa na-akụ highest na ọbụla machis na anyị na-achụkobe price machis ịgbanụ mkpọ n'ọnụ n'iji buru ofu baket dọbazị ebe ị ga-enwere n'ogbe ka ya bụ a na-akọrọ ya etego na-esuchi ya di ya a na-esuchi ya gị wee na-eme onye ala saịdị gị onye a na-eme ọ dị very cheap ntu obego ije na mekanik workshop ihe afụ plọgụ i were nke gị kurie ya debe ya na saịdị gị n'abalị 24 onye ọbụla na-adịgodo oke because ịdị sure nne gị kwagoro ofu gị na ụmụnne gị papa gị kwalụ nya ịgbago egotechela ụlọ ọ nwekwa nke ọgụ ya ego wee bata ha bịa eburugo ụzọ weresịa mkpịsị mechọsịa akpa ụkwụ ụlọ nkụ ji ya iyetego mgbe aka ọnkụ bụ ọnkụ mgbe ọbụrụ ọnkụ ife ọbụbụ ọnkụ ma ọ brọda ma ọ sista oge a ka na-enwe sista enwe anti mgba ọ sista gba ọnkụ ị na-akpọkwanye ọnkụ ejiri akwụkwọ ọ brọda na-atọ ụtọ nya ya na-akpọzi ọnkụ today ọ ọnkụ ife ọ bụ mbụ bụ brọda ị ga-akpọ ya brọda ọ bụrụ brọda bụ nke nne ji gịnị ya brọda bụ nke n'Igbo sọkwa n'ụsọ oge a ọnwụ adịrọ ofu okorobịa nwụọ taa vileji niile ga onye ọbụla mana onye ọnụ ka ezi ka o si ya anwụ gịnị gburu ha ya akọwa ya ọfụma nọọ ife agburu onye a ịbịa akwamozu ebe niile na-agba agara ịma na okorobịa nwụrụ kanopi a ga-eche ekigide akwatuo onye oge a kanopi ọ na-adịkwa na ọ amanye osisi na ajụ igu tụkwasịsị ya n'elu yetego were pikcha ya dọba ndị a eburu dị pikcha na-ekwugharị obodo niile ma na okorobịa nwụrụ ogbe niile ga-anụ ụdị ya bụrụ na ndị blu agba blu na ebe agba ya mmiri onye afọ awụkwọ ya na-arọba mechie ọnụ na mmadụ daa ifu na mmadụ nwere value n'ala Igbo den joy niile anyị na-enwe bụ ọpụtazie n'ụtụtụ mbọsị 25 taa anyị ebugozi ụzọ chuo mmiri ụtụtụ echuo mmiri abịanyagodo ọkụ a ga-anya ọkụ ụgụrụ dị mgbe onye ọbụla agbakọ na kichin ogara mma esuye ọkụ onye ọbụla na-anyala ọkụ ị na-enene ndị kpara isi ma ndị nke ha tụrụ isi ma ndị ji eje kpuo isi ọkpụfọbịa saịdị ya ịwago ụmụ ife niile a na-akọ ọnụ na egwu na-emebe a na-agbagharị before you know it eweta ọkụkọ mpagbute egbuo ọkụkọ ọ bụ na mpụ unu ji ego egbu ewu ịmago na nke ọnkụl unu dị involve agbakọtasịa ka edi anụ nwa azụ ma ebe a mgbe nwe anwa afụnụ sadin ka ọ bụ gecha so that very day a ga na-esi nri bụ unu onye ọbụla ga na-esi anwụrụ na azụ everywhere
ịghọtaga na-eme ụnyala na-ezu obodo knockout n'elu emegidezi ife nwetazi aka ife dịka ebe 10-11 ma mụ na-ahajicha n'ihe ndị jere ụka eje na anata na ụka bụ krismas ada akati ya aka onye ọbụla anata na bie ife a na-enwe n'ụlọ mgbe a bụ koku na fanta na sprite iburu kret na-abịa ịdọba onye bụ mọtụ idebe mọtụ aha mazi ụdị ndị a na-enyere mọtụ nke maazị na-abịa fanta mmadụ na-abụ n'enu nke mmadụ na-abụ n'enu nke ṅụrụ ebupụta onye aṅụrụ ihe ṅụrụ ebupụta onye aṅụrụ etu a ka ezigide aṅụcha eti ya n'ọnụ tire ka nke the last drop a ha ya esi gwuo n'igwe akpịrị onwere ihe ọ mere onwe onye fele na-eme oge a ọ na-asụ ụsọ ga-eme ufue eje ebe onye obupụta nri erie etinyere unu nri unu dịcha chọọla unu 50-50 kobo ma 1 naira onwe famili ga-eje nye unu 2 naira unu ruzi na-eke nwe ebe unu ga-eje 1 naira unu pụọ na-eke otu a ka ị ga-esi kwugharịgide dadị ọkụọ 5 oge nwe ozi onye na-ekwu okwu nri ebe ọ bụla ejire ndị anya unu nri sinye anyị ego esi one a na-eke ego niile a ka ya bụ ụmụazị a narụzie agbakọ mama ha ewere anara ha dị mọni gụọ onye ọnụ tụka elụghị onye ọbụla ewe chie nke ya a na-eke ya lion share big ones na-anata bigger money small ones small money ịnaba nke obere igbokwa ndidi itokwa ya graduate ọkọ ụmụ onye na-emegide ihe na ịgbana ọha n'Igbo onuzi I enjoy a child like this. Fast forward to 30 years. Years later, by Wejo. As I speak to you now, where's your Caribbean now? Kajo Guinea. Enwezi onye na-anwasị gị n'igwe evo na a na-akwazi okorobịa na onwezi onye ị ga-afụ na vileji like ka esi bata ka ndị Ọnịcha donye iru ka ndị Aba donye iru onwezi ihe mmadụ bụzi na ọnwa is nothing all family mee na ihe unu oles ọbụzi onye nọ na platform youth ndị be ha asịsọ youth ahụ gbakọrọ mee ihe osi ike ifu ndị si na neighboring village ga-apụta for it. No value for life again. Because na na-egbuzi everyday ndị mmadụ na-anwụsị everyday ike awụ na-eji ajụ eze. Then somebody bụ onye Igbo anọrọ somewhere si na ọ na-achụgbu onwe ya na ọ na-achụ ego ọ nọrụ somewhere adọ naanị a na-akwụnyeli ya ego na akaụntụ ọ na-eri na manufacture ọnwụ na-egbu ụmụazị Igbo. Somebody nọ somewhere na-ewetali ya ego oreri a na-akụchikọ fake products na-ebubi ya n'ahịa ọ na-anala ego ụmụ Igbo a na-eri ya na-anwụ. Nwanne m anaghị achụ gị ọsọ a na-ezodoro ọkpa ga-agba gị ụgwọ arụrụ anaghị na-arụ ịmakwana fake product ịma na ọ dị worse than HIV/AIDS onye mara maka na ị na-achụ ego ndị be anyị na-anwụ no concern you ị na-achụ ego mmanya ị na-akụchi na-ewepụta odoghị anya na onye ọbụla ṅụrụ mmanya ya ga-enwe kidney problem liver na-anwụ ọ ga-edi busy na-ekechikọ nya bụ mmanya na-ebunye ndị mmadụ ikechicha ịgba anya lebel ibupụta ọ dị too bad I wish na etu a na-abụ police sinafa bụ special squad DSS ma EFCC etu a na-abụ eweta mmadụ agba ya n'ọkụ ọ bụ na ndị National Drug Law Enforcement Agency ma ọ bụ ndị ICPC na fa ga na-ejide ndị a na-ebupụta fake products na-agbala anyị ya n'ọkụ ka anyị na-afụ faces of ndị ogbu mmadụ anyị nwere n'ala Igbo ya ijegide pụta na main market o nwere ebe ị ga-eje si na iji ego mmanya ije ebe a ife ya na-ego obi igotecha adịgboroja ijegide ruo na Ọchanja ka ọ gba gbaru main market otu a everywhere ọgbọ ete wedra ebe niile ijere n'ala Igbo ilue
ije ka ijegolu mmanya ịma na ife ị na-ego bụ poison. ị na-aṅụ small ịbụ na imepegodi ya na-ekute ya n'imi ịkwesịrị ịma mana nke nwa na-ama bụ bikos na-ịṅụọ na original for years dị used to original. onye nọkwa n'ebe a na-afụbe that one. mmadụ ka o nwee ga-abịa na Canopy VIP o wee na-anya fụ mmanya na idere 21 years efu ka o isi ewepụ anya ebe ahụ ebe ọ ya na-agba mbọ ka ọ kpọọ bụ ọma ụdị ọ na-aṅụbu nwere ike n'anya ọ na-achọ kampari ma kampari ọ nọ n'elu ebe a ma ọkwanụ kiba na ya Napoleon ụmụ mmanya adịgasị aṅa ma brandy ma ụfọdụ n'ebe ama the difference between whiskey, brandy and then kedu nke ọzọ ha ama ife dị iche before ma na ọgwụkwọ ike ọma na brandy na whiskey abụrụ ofu o nwere ife ọ na-awọtara enwekwu nke bụ rum ọma na nke a dị iche mana ọma dị functions ọma ife ọ bụ mana ọ karịa mma side ndị mgbadata onye ọbụla ma level ya so ọnụ na-eri eri gị nwee onwe ya bụ na inye ya anything na abụrụ 21 years ọ ya aṅụ ya so ma aṅụba gị amalị ya ọ batazie Naijiria ebe ịṅụ mmanya na-atụkwu ya ụjọ ịbụ na ọbịa begu ịṅụkwu mmanya na begu na-atụ ya ụjọ because ọ mara ife ị na-achọ inye ya ọma ya ebe igote even though n'isikwa abroad bata ọ maghị ma i wetara ego egote mmanya adebere ego onye debere ego mmanya nwere ike echi o buru sọ mmanya n'ime ebe a jegote nke anụnwa chenji elu ya ọ ga ọjọọ bụ ọdịnala Igbo dị ss ọ ka nkụ o nwee ebe na ọ na-abịa bego ọgaranya ibego ịṅụ mmanya ebe ahụ bụ ọ ya na-aṅụkwu ya ntu mana o metụkwa anya ya ọnụ ma ọ bụrụ na ọ bụrụ ya ọ gwaghị na mmanya a ka ụdị mmanya bụzi ya esi ya ka etu nwere ike ị na-aṅụ esi aka gị test ya mana iji okwukwe sis na-aṅụ ya chena nke ahụ ibere ebe na itestizie ya ibi aka notisi ya oge a ka ị nwere ike kpọọ ya broda ka ife mee mmanya ya paakịrị ebe a ịkpọ ya broda jụbazie ya ajụjụ a yo broda jee n'obi ya ọkwa onye abịalụ kịta kastịrị ya ọkpọba onye anụnwa asị ilo na asị ebido ọ chọbagodo ife a ga-eme onye a ọnụnọ niile onye a ga-anọ na be unu that day 2 days 3 days your brother no go like am ọkọkụgoro ya ọrụ chefuo na onye anụnwa ma the implications of ihe a na nwanne gị ka ọ na-azọ ndụ na nwanne gị ṅụọ mmanya na o nwere ike echi ndị ya n'ụlọ ọgwụ onye abụdebe anya famili unu ji afụ ụzọ unu kwesịrị preserve life ya mana nke nwa dị uto oke ọchịchọ echiri na mmanya ọ debere n'ụlọ ijele anya n'azụ kpokoro adịgborija wụnyere ya ebe a esi na isi ana ndị na-egbu mmadụ n'ala Igbo iche na ọ maka so ndị kidnappers ka m bịa nke nwa na-eme ife a dị worse than kidnappers dị worse than them maka Igbo esuo kila iji nwayọọ na-egbu nwanne gị na-egbu ihe niile na-achọta nwanne gị ma nke nwa sef ị na-aṅụkwa ya already ọnwụ dị nso ife a poison ka ị na-aṅụ poison original poison ka ị na-aṅụ every day ihe eji nke tere na-arụ ị na-afụ na nke a na-etere ya na-arụ ị na-enye mana nke ime arụ na-eme afụ ya anya o nwee ọnọdụ ị ga-anọ o nwee mgbe ị ga-anọrụ n'ọnọdụ dị anya ife ya na-adịghị ka ya na sị gbawa agha afọ a mgbiri afọ niile asị chepụta ya ka gba ihe mmiri si one a pịchaa anya ka ị dịtụ free maka o doghị anya na ịtọrọ atọ otu elu ife a n'ime arụ ịma awọtoto ị na-anwụ slowly o nwere ọgwụ ị ya aṅụ ebe 10 o'clock abalị na-echọrọ idina ala egwu ya tụgide gị chiefu maka ịma ma ọgwụ oge gbughị egwu ndị mmadụ dị na-esisi anyị n'abalị a ife mebekwana oge n'abalị a ka ife ị ga-emekwana ana ịma n'ime arụ ada afịa anya na ọ bụrụ na ife a poizin na o jezugo gị arụ na ị ga-anwụkwa egwu a na-atọ gị etu a ka ọ dị enwe ife bụ na ị na-eri kịta n'ala Igbo ị na-atụ ụjọ ịma ama ị ga-adị ndụ ụmụnne m na gị nọ na asọngwu a na-akụchikọ ife anụnwa na-ebupụte a na-enyefe ego mpụta okeshọn echi ma etunwuzighị ego ka o si tu ihe niile onye alụ katọn ole 280,000 katọn ole 400,000 sigụ na ọ na-elesi gị bụ VSOP ma ndị otie geni ebe a ru 200,000 ma ọ bụ na olu 300 ole 400 geni ya bụ ziso ebe o spendiri ego bụ ịkpa bọtụlụ ọbara ihe ndị a niile ebe akụchikọ ma kemikal a na-eri ego ọkụchikọ ọnya were ego dị ya ọ pụtazie echi ọ na-afụ ego fafafa ma emenwughị abụrụ m onye ọjọọ chukwu kpọọ ha ọkụ dị ya mpụtazi ọ na-eme ego a na-etu ya odogwu
odogwu ọ na-eme ona eburu ego si ya ndị bouncers afọ ọka bread si ona nọrọ ọnụ ncha bụ contribute to ọnwa anọ n'ala Igbo ọnụ bụ ndị bouncers kwefuru ọnụ kwechiri ọnụ na-ebu ndị a moralụ dị iche. O ji bouncer eme gị kedu ihe o ji bouncer eme ka ibutere ya ego na-ekweri obubu mba na oge ibutere ya bụ na ya nwa ya ebuni ya o ya ebuni ya ka o ji bụ ihe ibutere ya ma ọ ka ndị mmadụ hapụ iru ya nso ka afụ na ọ na-emebe onwe ihe ọzọ kpọọlụ gị bụ bouncer abụrụ ka afụkwa na ọ na-eme na ọjọọ edugo big boys ọ ga-eburu a big boy hapụ rubbish na akụchikọpụta ka anyị zụọ ya normal pụta ma enya normal jee gote ihe n'ahịa bịa kpọbịa na-amaghị na ego na-eji ele ofu mmanya kedu ihe ọzọ ị na-eme na-enye gị ego criminals enwe na Igbo a na-etugo odogwu nwunye odogwu madam iburu nwunye odogwu go and get seated do ọbụrụ your fault na chọrọ ebe arụ Yerusalem na-eri ife mụ aka m blame you no anyị dị ọtọ anyị kpọrọ dị onye ori ya is worse than virus onye a gịnị anọdụ ya ebu ihe akpa ego na-etupu ego na-efe nwaanyị na onye efe na-ege ndị ka ya ife nga na-alụ mma arụ ụlọ mburu ya mbubata ya dọbara gị onye a naba asị na oji ụlọ eme ọgụ ihe chọọ mmadụ 500 eburu ya bute ụlọ ahụ anyị alụcha dị ụlọ eburu ya bịa awa foundation dọkwa ya n'ime ebe a anyị anaba yes maka onwe ihe mmeji ego na imagine ebe ile ofu carton with 300,000 naira gain ofu mkpụrụ carton mmanya 300,000 naira gain mgbe ị na-ele 100 cartons ego ọ bụ nsị ọbọgwụ ego abụrụ nsị ọbọgwụ chi enu na anị na ya ka mmadụ amepe ọnụ si ma onye ọha ọgbọ m why you never blow gbugwe nne gị di ya ị na-eblo na-eke esi eblo gasị na be anyị na ụdị blo a na-eblo na-egbu ndị mmadụ ofu kidney kịta na kidney na India 20-something million ọ ihe odogwu ya iji ama atụ na kọsụ ndị mmadụ ịma mmadụ ọ na-enwụrụ anwụ a na-eje dialysis every day etu a ka ndị mmadụ si wee na-anwụ chekene ya ọkwa ụmụnne m na-agụ ihe ndị Igbo na-alụ ha na-arụ ya n'ala Igbo na-arụ ya na Lagos na-arụ ya different places na-egbu ndị mmadụ is it fair ọ dị mma ịga anyị na-achọ enwekwa conscience ka anyị nwee conscience na ka anyị nwee conscience ọ dị ka ụmụnne anyị ndị a na-ele ọgwụ ụmụnne anyị na-azụ ọgwụ na villages anyị dị iche iche obere nwa ị na-ewere ọgwụ anyị ị na-enye ya ka o were ọgwụ a mee gịnị nwata na-anaghị mkpụrụ mmiri na-elesi ya mkpụrụ mmiri nwata dị 12 years 13 years 14 years ka ị na-elesi mkpụrụ mmiri kedu ihe ị chọrọ ka ọ bụrụ future this small boy ị na-destroy lives because nwa dị 13 years 14 years ka need brain ya ka pempe o need ka enwe ike channel ya ebe isi ga-adị ya mma ọ bụ na nwa dị 13 years 14 years na-etinyere ya ebe a na-eme efe welder o jee mụọ welder ọ mụbụ ya amụsị ya welder ahụ ga-lead ya in life o nwere ife bụ na nwanne gị obere bịakwute wee na-agwa gị na ya mụọ na welder na problem o nwezi kịta bụ mechin eji alụ ọrụ a ị na-ege ya ntị ma na onye a nwere na onye achọrọ ịba uru na o jegoli jee mụọ dete na amụọ na ọ da-abịazi ịgwa gị nye ego ka ọ jee mụọ nọ ọ bụrụ elektrod ijuo elektrod a nwe ego ole ka ọ gwa gị na ofu paket elektrod nọ 1 naira ma nọ 2 naira iwesịa o na ebe na-enye ya 50 pakets ka o wee bido ijuo ya nke nwa a na-ejide aka wee eme ya na na-eji echi ebe ego na o nwere ike sị gị na ya na-ele ya 50,000 igori ofu ojeje baala onwe ya uru most of them self na-eje na villages anyị fare need kwudu shop ọ n'akụkụ ụzọ ebe anyị agba alụpụta windo agbabebi ebe ị na-agafe sample ifunit na chanel onye a mgbe ọ na-arụ ya 2 years ọ ya alụtaghị ego ọ chọọ beta site gbagolo onwe ya life nke ya ebidogo mana ihe ya contribute n'ala Igbo bụ ime sure na ụmụazị a na-agba mkpụrụ mmiri ego one ka a na-enye gị ha
ị na-enye ụmụazị poison na-destroy their body, na-destroy their soul ka ị wee jụta ego. What is money? How much is money? ị nwekwara conscience? Do you have it at all? ị na-efeel kwe pain ndị mmadụ? o nwere ife ngụta ụmụ quotes a onye ọcha si na that quote, if you feel pain you are alive. If you feel pain you are alive. If you feel other people's pain you are humanity. Etu a procedure. Go beyond your own pain now. Now you're into so many families now. Adịzi na forces of family adebere unu elu family ebe ego dị. Na-afụkwanụ beyond, na-afụkwanụ the lowly, na-afụkwanụ ndị na-enwere onye na-enyefe. Onwe ndị na-enwere onye fa na-akpọ broda. Onwe family na-enwere uncle. Uncle nọ n'ime ugbo, uncle nke a nọ n'ime mmiri na-akụ azụ. So ife ọ kụchatara ya the end of the day ọ gbagote nke wee godo nke ejirie nri nke ọzọ eji ebupụ ya, ị na-ebuje ahụ ọsọ go jire kụọ azụ. Onye ka ị eletakwana ya ka o ji nọrọ na village ha. So side a no hope. Ije efu n'ọchị ụmụazị 6 ha na-eje ezigbo ụlọ akwụkwọ. Ije na village a fa nọ ụlọ akwụkwọ a na-eje bụ na onwe nke ihe eje roof adịrị ya. Ụmụazị adịghị eyi stọkis eje akwụkwọ maka na ụzọ ahụ esi eje akwụkwọ a dust juru ya bifo ruo ebe o gbuo onye ase n'idiri ya. Ụfọdụ slippers ka eji eje akwụkwọ. So na-afụ abụrụ ife private school ị na-afụ na city, were anya city na-afịa n'anya beyond. Jee na Igbo ebe mụ na gị si ya wepụta na a lot na-eme di ya. Mana pụta na point ya, some people know they do see am. Ife iji na-ada afịa one no te ga-epụ ya. Iwere ego anyị ji afụ obodo anyị bi na ya dizi accustomed to iche na ọkọ dịba odorokwa etu aba anyị maka just not like that here. Na be anyị ana Igbo yi na-eje nwe ebe ị ga-eji bebe akwa. Ifu na the school dị ebe a sef na that community na onwe ụzọ esi eje ebe a pọtọpọtọ mmiri tochi everywhere. Ụmụazị no dey fit go there again. Mana ime obodo a na-agwa gị n'aka somebody nọkwa di a broda ekwesịghị na-egala anya. Igbo ife kpatara na mmadụ akọndem ụka totally mba gwa gị eziokwu na ụka nna akọndem karị ma ọ bụrụ na ịbụ onye na-efolo m bụ ụmụ ife pentikostal a. Ma ọ bụ that first one say na-ebute anyị gbakwa ụmụkwa nke dị mma. Mana at least oge a ka ị ga-afụ broda nọ n'ụlọ ụka ahụ, ọ bụkwa reverend ka o ji abụ catechist. O nwere ike ọ bụrụ na ọ na-akụzi Bible study ma something. Broda nwere ike ọ bụrụ onye isi boys brigade ma boy scout. Ụmụazị na-afụ ya n'ụzọ ha na-respect ya. Broda a bụrụ na ụka ka ọ nọ na-akụziri unu so many things. Time ị ga-eji ya na-agba mkpụrụ mmiri ị nọrọ n'ụlọ ụka na-eme left to right agba ya parade. Mgbe ahụ ị ga-abịa na-eme that parade oge ahụ ị nọ na-eme parade ya uche gị amaghị dị n'ụmụ rọbish ị nọ n'ebe a. Datin anyị mere ochepukwala anyị ochepụla anyị ọfụma. Ochepụla anyị. That's why adịm abụ mpụta aka nkọndem ya eso nọ eso na agba na Bible rapịa. Ị nwere ike gị nwa na-eme ya ijekwa nwa gị jekwa akwụkwọ n'ụlọ akwụkwọ ahụ nwa gị jere anya na-akụziri anya ijezi ebe eji ejichi ha warning na skuul mgbe ọbụla achị ime Bible knowledge kpọpụta nwa gị na klaasị no go fit do am na. Ị ma na ga-ebido isolate nwa gị frustration and set ya in. So allow them. Ịma ife ịma malụkwana what to tell your words. Now during those days ka ị ga-afụ uncle a why not ji ichu ego. Uncle dị okay. O nwere time o ji anọ with these boys. Even ọ pụtagodo n'ụzọ ụmụazị afịa na-enye ya wee ya na-ekene ya fịa ọnwa anwa wee fụ gị n'ọnọdụ ọjọọ dị aṅa. Ịma na inwe papa nwekwa papa n'ilo ka nna agwa gị inwe broda nwekwa broda n'ilo. Broda a ga-etriti fọkọpụ gị. So echetagodo ife broda ha ga-eme gị nna egwu abịa gị na arụ sef. You no go fit come out tomorrow ọmụma ya na-ajụ ọ gịnị mee. Ị ga-eji aka confess ya. Mana broda niile a na-eme ya mana ihe uji ute m na broda niile a na-eme ya na chọọchị enwe fund edebere for these people na-akwụghị ya ka ọ bụrụ ọfịs ụdị ibe ahụ adịrọ tasị afọ niile a chọọchị agbaba gị aka. A na-eme brok rosary, a na-eme apa onwe nke a na-akwụ salari
a na-eme onwe ife a na-emesi eji erezisi ego for ndị ụka baba job yotago emechakwa ife niile achịkọrọ ego niile achị ndị ụka mana ha dị asị ndị anụnwa bụ ndị isi ha na-enu entitlement na even daily ife adịrọ mana ndị a mere ya not selfless service to instill discipline into the children and to enthrone morality in our communities. That is what they did. It was a huge contribution from them to better the lot of our families and our community in general. So after the whole things now, we all grew up under that system. That's where we find about morality, fear in us, and respect. But these ones now, maybe good everything about their future. Everything got a zigzag. Those ones doesn't have cities, but need the opportunity to embrace something new. You know, who is going there now to caution them? Are you going back to your village? No. Get a key game highest in a phone. You were time for your family. How many of us now have family in a phone? Highest Pagabog, all those little ones in a offer, you don't call them. No chance. It's busy. So their survival, you question one who called in. Can some people who I shift to see from Iruolo space yard for the devil to sneak in. Onye bụ devil a ụmụnne mụ na gị ndị filu na fa nwere ike ịchụta ego fa to the detriment of these people. Fa weluzie life and future of these children gba gambling na-elesifa mkpụrụ mmiri na-elesifa ọgwụ dị iche iche oji ọcha ngwongwo na ngwongwo ha na-elesi ụmụazị nke elesichara ya onwe one girl aka m ewepụtago that video one girl ejide ọ sị ya bụ onye ọzọ obodo wee jebe ori gịnị ka ị na-eme waya ka ọ na-atọkọsị jee ebe ndị mmadụ eje tọọ waya efutu waya niile ọ tọrọ atọ ya this girl kịta ọ tọọ waya gịnị ọkwa mmadụ ka ọ ga-elesikwa ya somebody ka ọ ga-elesi ya onye ahụ na-enye ya encouragement ya jee na-atọ mọ ọ tọcha ya kịta mgbe o ji mebe biznes ya kere ihe ọ tọtara ka ebe money na-arụ ya n'enu ka ọ dị ego abụkwa ego eji agba afịa DPOs niile nọ na that villages ya mụ na gị si wepụta ndị a niile masịkwa those boys na-elesi fefe abeto onwe ya emenwu because those boys na-akpọnye ha ọkpa ehihie like this ọ bụrụ moto bụrụ motorcycle ọ tụọ da na police station dị na Amabefa ọ baa n'ime ya na DPO a na-aṅụ mmanya onye na-ewetara ahụ mmanya ọ bịaba onye drọpụ ọrụ gị envelope mgbe ụfọdụ ya ka ị na-achụgharị gị nwa n'idiri ego ya etu a ka ọ dị ị n'idiri ego ọ bịakwa gịnị anyịrị pụọ mgbe ụfọdụ chọọ ka afọ gịnị ya mana ọ ya abịa ọ bata n'ọfịs ya amụ ya ọ bụ ime etu a akọrọpụtụsịa villages mụ na gị today ịchọzie ka ije ebe a baa mba icheta na ndị kidnappers na around na-ekwe enu ọsọ ịgbafuo ama afụzi ebe aha dịzie ka ọ dịgo ka ọ dị anyị na-ebezi akwa a na-ekwu ka anyị na-ekwu sọpọtụ ị ga-enye anyị bụ ịda abara anyị mba mgbe ụfọdụ ịkọ anyị ọnụ gịnị ka ọ na-akọ gị ya kwa onye a na-ekwu ya kwa ya bụ onye si na Jizọs abụrụ nka na Jizọs ọ bụ ife Jizọs ka anyị na-ekwu ka ife anyị na-ekwu gbasara obodo mụ na si ya pụta ị na-agba m wọf nọtị ịgba anyị enu gba ya na inogo win maka Jizọs esi ya be anyị pụta oge morality na be anyị ụbụ dị Jizọs agha kọwara anyị ka anyị ka na-afụta Jizọs agwara anyị gbaa ndị nna anyị fa kweta a na-ana mmadụ ego ọ da anụ ọkụ ya na mmadụ ada akọ ị na-eso ya nke na mmadụ adịghị agbawo ị ga-ewepụta obi ya adịrị na mma ụdị Jizọs akọwalụfa ọ bụ Jizọs na-enye 10% ụdị ya adịrọ ọ bụ ụdị Jizọs a mgbe unu ji wee je mụta nke ọfọ ka anyị ji wee nwee problem with you n'oge nke ahụ akọwalụ ha na mmadụ nwụọ ndị ụka na ndị omenala na-abịakọ akwamozu ọnụ kwakọ onye ọnụ awa ọjị onye ọbụla taa enwe ife dịka do not be unequally yoked with unbelievers odebe adịrọ mgbe ahụ ụlọ ụka ahụ ma ndị ọgọ mmụọ na-abatacha na ya nọ ana n'ime ụlọ ụka ka ụka anaba before eji wee bụrụ born again mgbe ụka ahụ biri ọfụ kwa ndị mmadụ bịara dịrị ebe ahụ ka a mara gịnị ka a na-akọdo ya ụfọdụ bụ ọfọ ha abịa di ya n'ime na-ebie nye aka m ebe m n'ike nga ya o ji ọfụ ya jide nzu jide edo wee gwuo ife na ọfọ mụ ya sị na-agba nzu n'ụlọ ụka ha bịara na-asị na-ara amakwa nzu ebe a na Jizọs amagwonye nzu mgbe ọ mara ya ma ya once and for all ị na-asị ya ị na-ruo olu a na-abịakwa ya ka egwuregwu ya ka eji akpọ ya ụka
ife a na-akpọ ya bụ ụka. Oge a ụmụ onye edebere iche ma ngọ mmụọ ma ngọ mmadụ mgbe na-eje ụka onye ọbụla abịaba. Ụfọdụ mpafa bụ ezigbo dibịa mana fa dị active so na-agba bọọlụ n'ụlọ ụka. A sị na chọọchị a ga-agba maachị na ndị na-agba ya. Ọ bụrụ ndị vileji ya, ndị vileji ya na-egbukwe ọkụkọ na mmụọ onye ọbụla erie. Ụdị Jizọs a ka a nabatara mgbe unu ji wee bute nke arụrụ a na ya wee kwuo na ọ bụ eziokwu. Anya ma onye bụ Holy Spirit na mgbe e butere ụka akọwala anyị Holy Spirit ya na-abịazi akwatusi ndị mmadụ. Ụdị ya adịrọ. Ọ bụ ma nkwatu mmadụ anyị na-echi ya na anyị na-akwatubu mmadụ ife anyị na-akpọ ya bụ ajụ. Ebe ga-ajụ ya oyi egbughị egbu na onye dagharịchakwa. Papa na-enwe ya nwoke ajụ na ọ bụrụ na nwaanyị ya emebiri ihe under few minutes ọkụ onye ajụ eburu ya jee tụ apịa one time. Papa aja otu ọchị ime nwata ajụ fuo ya n'anya oku n'igwe a na-eje ebe a na-eje. Ọ bụrụ mana bịa ka ndị ụka ya ejekwa weta ajọ onu sizi anyị na Holy Spirit Chukwu kpọọ ọgụ ọkụ ya. Onye bụ Holy Spirit ajụ a manufacture ba ajụ akawa anyị ka ịta ọzụrụ ka ịgwa ndị a na Holy Spirit nwunye Chukwu pụọ ọgụ ọnụ dị a ị na-eme ihe ndajiji our own ajụ a manufacture ebe a ga-eche ka ebu ikwu ya Jizọs ihe niile Jizọs na Holy Spirit asị anyị nwo nka it's our own na we manufacture Holy Ghost nwa ije n'Israel fọ ya na-ada ada jụọ Ebuka Obi ka ọ jere Portugal nwere onye dara ndị a ọnwa anụ ya ma akpatu ojikwe n'aja o jiri aja ọnwa anwa were ya wofu onye wee daa dị a nkịta a na-atụ gị 25 years ọ ya batazie ọ ya akọwa ihe ọ bụla onye a ọ ya taa ọ ya akọwa ya ọfụma. Asị ya na obodo Fatima 1917 agwara na onwere onye na ife nke anyị ka ihe niile Holy Ghost ọ ebe a ka o jiri ka anyị na-ese okwu anyị na-eseli okwu na oge na-aghọtara. Ọ bụ na ịghọtara anyị anọlụ ka anyị si nọlụ. Ọ bụ ndị ụka gburu efi onye ọbụla bịa kele anụ efi anyị ekele anụ efi onye ọbụla anababie iruo omume bụ na arọ bụ na agụgụ bụ na agwụ ụmụ ebe a ịkpọkwa anyị na na-emere ife nna eme ife ama bụ nna ahụ akpọ okuza anyị chi iri n'ibia ka anyị rie anyị cheṅụ mmanya ka anyị ṅụkọ. Onye ọ daa n'isi anyị agbakọ aka nyere ya aka. Onye ikpe dara anyị ji anya kpee ya ikpe nkwụmọtọ. Ọ bụ eruo ị na-azọ ngụgụ na onye abụ nwanne gị iche steeti edi fact ka afọ dị fact onye ọbụla ma nke bụ fact. O nwere ndị nọ somewhere na-ediscuss my matter na-ege m ntị o because ị ga-anọ ebe ị nọ ilo na-asị a na-efegharị n'ogono. O nwere ndị na-ebe fa nọ na-ediscuss my matter ebe fa na-ediscuss na mụ dị against Simon Ekpa na mụ dị against Ife Biafra na mụ dị against nke a na mụ dị against nke a na mụ dị against nke a nna ewere a na-agbawo ọ ga-amụ ama ife niile ọ na-akọ ife niile ọ na-akọ n'azụ n'azụ ife ị kwesịrị ige bụ fact. O nwere vidiyo m ndị a ji eke ọtụ a na-asakuleti ya na-akọ ịma na-eji aka ọtụta some part achọ nka m mee ka ị malụ na most ife m na-eme na videos ife m na-eyuzu ya pass my message bụ ife a na-akpọ sarcasm. Onye ọbụla na-efolo n'owu Igbo ga-agwa gị my pattern m dị iche na nke ndị ọzọ. Sarcasm ka m ji ezi ozi. Some people ụmụ anya na-aghọta ya. That's why my message is not for everybody. Ịma afọ m ka m nọ wee na-akpọkọ bịabanụ no some people ga-aghọta my message. Ife ọbụla ga-abalụ mụ na gị I will stand on it. Mana stand on it abụọ na mụ anya critically that is me. Ife ọbụla na-aba n'ime aga m question ya. So ọ bụzie na na-question zi eligibility of ife anyị na introduce to me mụ na gị wee differ in understanding ọ bụ na ndị against you no. The thing bụ na ihe ọbụla ịchọ ka nsogbu baa n'ime ya akọwalụ m ya ọfụma wee fụ na ọgọmafịa dị na ya erika ana m adịba ready for the ọgọmafịa mma sịkwa gị na my stand on this because na onye ọbụla nwere right
ikwu na ife ọ chọọ except mgbe na-achọ kọntrị nke bụ na ama enwe ya human right. Ma ọ bụkwa ebe a ga-enwe human right, ị ga-eche inene my own opinion nene nke onye abụrụ ebe ijebi ebe abụ ebe nwere problem anyị fụrụ na circulate n'azụ n'azụ. I don't have a problem with you, mana ebe ọ bụla ọ ga-esi meme affect mma voice out na nke a ga-eme m affect. Ọ bụrụ na ebe ụmụ Igbo ga-eje odomanya na a na-eche ndị Igbo eche na ha pụta na aga agba ha egbe, wee sị mba na nke ejere eje na-agbara ha egbe, na nke a na-akwado ije ọzọ na si nenekwa anaghị agbakwa egbe. So n'ife a ga-emezi bụ o nwere anything dị in place a ga-edebe ana ụmụazị a ga-eji asị kọwakwa alụfa ada ama ama ka ọ ga-abụrụ nwụọ ka ị makwa na-etu a ka ọ dị, ka ọ rapụ ịbụ eru ekweghị nkwa ihe ọzọ iruzi ifụba ihe ọzọ. Ọsụsụ ya bụ ihe ebe m si enwe problem with you. Ifu aka a na-achọ ime protest nkwu osi ndị Igbo na-ejekwana a na-echekwa ụlọ eche na nke emere eme abalị ya Igbo protest na ekiu emere eme abalị Igbo kiu. Ife ọbụla na-eme ka ndị Igbo bụ the target. Ndị Igbo wee dịka Chukwu abịa ama nụrụ onu anyị Igbo niile na-akpuo n'ụlọ na-eke osi wee dite na anyụ ọkụ still na-enyu ya kwa achọbakwa wee ka eko ikwu ya n'aka ndị Igbo. Ịgbakwa ife kaala ime ma ọ bụ na ndị Igbo mere protest ya, ife a ga-akpọ ya bụ IPOB protest, maka na ife ọbụla a ga-achọ ebe a ekonyere ya IPOB emegide Peter Obi ekonye ya IPOB. Ife ọbụla ọ na ikwuru concerning Biafra ekonye ya na-ebu IPOB. Etu a afọ anwa sef godu etu afọ a si agba ndị a na ntị. Ndị Yoruba mpekwa nke fa ahụ o nwere mgbe ndị Yoruba mere ife a na-akpọ OPC nke a regional one fa ọ na tribe achọ aka ọ dị ebe enwelu nke ndị ugwu, mana nke ndị Igbo ni bụ problem. Inekwu anyị fụ na ndị niile founder ma onye pụtalụ nkịta sef o nwere kọtụ bụ na kọtụ na-enyekwa nsogbu na Naịjirịa bụ na the founder nọkwuru onwe ya anaghị ekwukwu okwu everyday na-amanye okwu ọnụ ma ọ na-ekwukata okwu kwuje na that side. Ọ dị legal maka na ọ bụ onye Igbo, ọ bụrụ onye Igbo nsogbu ka ala idigo iwetago nwesị ndị Igbo na-ene anya na ọ bụrụ na ị pụtara na protest ya na-eke ọ ya adị ịma na Naịjirịa nwere amị ụdị python dance ị ga-afụ ya bụ python dance 5 n'ala Igbo. Python na-ajụ street niile na ị na-afụgodo eke a n'anya ga na-agba egwu eke nọrọ na street ọ na-agba egwu na-agụrụ mmadụ ka na-agwọ nụrụ agwọ. Otu a ka esi pụta na street kpọpe agba mmadụ 20 eje saịdị agbalibe iri na-agbalichazie echi anyị nọrọzie na-agụkọ iwe nwa anwa mepe ọnụ kwuo n'ikwuru mgbe a si ejekwana ya nke nwazi nye akọkata kpọgide gị afọ ọjọọ jos ka apịtọsi afa gị onye si gị kwuo ọka ọ bụrụ na ọ gị nwakwu onwe ndị dị qualified ikwu about Igbo affairs iche. So ibugo ụzọ assess ya damages nọ ahead of somebody na-afụ ya no need biased na-achọ ka ikochigha ndị mmadụ obi azụ. Ọ bụ ihe ọjọọ na somebody na-enwelu somebody nwere ike isi ka anyị nenekwa na ihe ọfụma ada jos maba n'ọba mmiri ya ji no ada amaba ọba mmiri ya ji a na-anọ ọgbakọ o nwere ife a na-akpọ plus and minus. Ọ ya ka eji nọrọ somewhere today wee na-ekwu about me n'azụ ọ bara uru ife anyị na-ekwu rapịa forget it. If you need to be focused on how we can make our streets better, if you destroy psyche ụmụazị be anyị ka ife be anyị ga-enwe major concern. Ụmụazị be anyị niile kịta dịzi ready for ụmụ ife nya ife anyị mana is unheard of before or ife achọ anyị know today. The man ịgba akwụna is nothing. Nwa 12 years na-agbazi akwụna completely. Even na-agba ga abụrụ nọ ebe a na hotel efu ya nọ nke a bụ 12 years. Ọ na-atara nwa chingom na-emere ka o si dị ya mma. Isi ọ bịa kpịa isi a na-akpụ naanị. Aka ejima na nke a bụ ndị teenagers ndị 12, 13, 14. Ntutu isi ha ya na-akpụ naanị. Ewelu tight
o yi tight ọdọcha anya doruo ya na-akpụ ntubi ya ka ikpu ya ka ị na-afụ ya anya ị na-ene nke nna nke orugbo n'ịgba akwụna ọkwa mmadụ nyere ya dat room na họteelụ ahụ onye a nyere ya room ahụ sịrị na ọma anyị na onye a dị 12 years na ọma anyị nọ ị na-ene nwa ahụ na o buru ezigbo android n'aka o buru android ọ na-agbara nwa akwụna ya ọgbabazi akwụna agba ya 6 months ego abịa na ya n'aka ọ na-ruo na village ụmụaka ibi ya afụ ya ma ndị friends ya ọ jee kodo ebu anya ọkodote ebu anya o duru ebu ahụ jekwati ya onye abụla ịbata na họtel na-afụsịzi 15 14 13 iruo 17 enwe nweta nwe room o nwere na-akwado inye room ịka na nka 17 years a na-ekwu ndị 12 mee na na-apakị kwa moto ụmụazị a na-arịgharị fa na-arụ o street mụ na gị si n'ime ya kịta ụmụazị ya niile na-aṅụcha ọgwụ akpọbara gị afọ ọgwụ akpọkọtara gị afọ ọgwụ onwe ọgwụ a na-akpọ tramadol mụ nwa na-ekwu okwu a n'iru Chukwu na n'iru mmadụ afụnụrụ m ọgwụ a for the first time idebere m ya kịta ama m anya ewepụta ya sedeni afa ama m nọ nke a tramadol nke a na-akpọ codeine eme ka mmalụ n'ọgwụ ụkwara mana ụmụazị a na-agwa gị akpọbara gị afa ọgwụ a na-aṅụ aṅụ na-aha ihe a isizi eme gịnị ihe a ịchalụ mee gịnị ada agwa ụmụazị implications of ife a na-aba n'ime ya ada agwafa ya bụ na the system fail ebe ọ bụ na system fail gịnị ka anyị ga-eme anyị ga-esizi onye anọ anyị ga-ekwukwe nke anyị ga-ekwu mana nke nwa bụ onye na-epromote ihe ọjọọ na our communities malụ na ịdị worse than ọya ịdị worse than ọya ịbụ onye ọjọọ ịma like ka ekwu onye ahụ achọrọ m ka m gwakwa gị ege taịtị ahụ ị na-akwụga n'ụlọ ụka ọkụ ga-agba gị maka na ọkụ ka ị na-agụkwasị onwe ị destroy gị ụmụ mmadụ were ego aga n'ụlọ ụka ka ị kwụọ taịtị pastọ ga-anabata taịtị fada reverend ga-anabata taịtị mana onye ahụ ị kpọrọ afa na-enye ya n'Chukwu ịmana Chukwu asọpọtụ ife ị na Chukwu ama asọpọtụ mgbe ị na-emebisi life ụmụazị bịa n'ụwa God is not supporting it ọ bụzikwa na Jehova sọpọtụ ya Chukwu abịa ama nke ma I can never support you do na taịtị ị na-enye ọ bụrụ Chukwu ka ị na-enye na God ka ị na-enye mana ana m achọ ịgwa gị na na-ezodo ọkpa will judge you mmiri na-aṅụ aṅụ will judge you ikuku ị na-eku will judge you ụmụnne anyị nọ South Africa na-destroy life ụmụ mmadụ bịa maka na-ege m ntị na ahịcha niile bi ebe a ị na-emebi life ụmụ mmadụ obodo ahụ ebe emerọ gị ihe ọjọọ ị na-eje South na ọka ije n'ọgwụ onye ka ị na-elesi okenye ka ị na-elesi aka ụmụazị ka ị na-elesi ọgwụ ị mana gị nwa ya akpọ ihe ekwe ka nwanne gị kpọọ ọnya mana ị na-enye ya nwa mmadụ ka ngwakwa go what goes around comes around oge na anụ ya na-agwa gị what goes around comes around nwekwa ndị nyebere ihe niile anyecha ha agba aka nata today o nwere ndị nyechara ya gbara aka nọrọ di ya obodo a na-ebe akwa na-ekwu ebe nwata na-ebe akwa na-atụ aka nne ya nọrọ ya nne ya nọ ya mụ na aga ịbụ ndị Naijiria nọ na South anyị nwe ife anyị na-eme di ya gwa onwe gị eziokwu iso na ndị na-azụ afịa akwụna tọnụ ọnwa mmadụ tọ akwụna echi ị na-eme expect na nke gị agha agba akwụna akwa ị na-eme ya bụ ka ịkpata ego ka ịkpatara ego anyị pụọ na ka ịkpatara ego nọrọ di ya akwa ịkpata gị ego gịnị ka ị na-emesi di ya i destroy chabe enough ịka chọrọ ka ifinichi ya ya bụ na ife na-eme ebe ife plan na plan ebia ka igbuo bibie ma na n'iyi ọ bụ na ego ka ịchụta ịkpata gị ego mgbe anata mana ejuru ajụ nọrọ di ya ọhịa anyị na-emebe ndị mmadụ ka ebutebe ebe anyị ka anyị so fili onye ndị Igbo be anyị na-aghọtara ife na-ekwu ndị like ndị na-emebe travel before ghọta ihe dị ka ya na South Africa mgbe ifere na pep tarị mkpụrụ mmiri ọkwa ife na life ndị agha anana n'ihi batịrị eji achọ ka esi evu onye imagine na ị na-apịa mmadụ 3 ma 5 na community ịgbadakwuo na the next village ifu na-enwere more than 15 ọ na ka ị ya apịa chinefo ọ na-spread etu a ka ọ dị dị a mmadụ abụrụ jonki ibe etu a ka anyị esi nọrọsịa ụfọdụ mmiri ọgwụ a ha na-aṅụ ada ekwe na mmiri anya emetụ ya n'arụ nya mgbe ọ bụla efu na-esi isi
mgbe ọbụla efuru oru unyi ị na-asị aja ewu ọwụ arụ ọyịala ya bụ na fada awụ arụ mmiri na-akọfe ọkọ na arụ so o prefer ịnọ n'onwe ya like that. Imagine nwanne gị ka ị pụta wee fụ nwanne gị n'ụzọ ọ dị very dirty haggard looking ị na-afịa ka ọ na-eme ọ na-eju ese asị gị na nwanne gị a na ọ na-aṅụzi ahịa ka isi ya efi ọgaranya how would you feel if ị mere be mmadụ ọba eme gị ya ọ ya gị mma anyị na-achụ ego inweta ego na ego pụtabazịa imebie na enọtụ imebiga enọtụ dị ya nata iti ka ije chụta ego anyere gị ego nata ma ndị finishiri life ụmụ mmadụ dị abịa ebe a bịa lụọ ụlọ ụka ọ ga na-ege m ntị destroy life ụmụ mmadụ na South Africa ịnata Nigeria ebe a bịa lụọ ụlọ ụka na Chukwu si gị rụọ ọrịa ụlọ ụka with which money ka iji arụrụ God ụlọ ụka ife enyi si Jehova ya hapụrụ anyị be anyị no destroy be anyị ya hapụ anyị ka Chukwu dilu wit ụmụ ya ka o si dilu wit ụmụ ya ụmụ ya niile ụmụ Chukwu gbapụrụ wee gbapụrụ jee bụrụzi ụmụ Jehova unu enwere conscience gị bịa rụọ ọrịa ụlọ ụka ebe a na-ada ajụ ajụjụ ebe ọ bụburu bịaba ị ga-ana you go to Israel ka Chukwu na ụmụ ya nọ ọfụma ka o wee jụọ ụmụ ya ajụjụ onye tu a ife a ka m kụziri ebee ka mkpụrụ obi gị dị ihe mebicha nke mmadụ ọnụ kotela anyị ife a niile ije ebe mmadụ na ọka ị ga-anọ ya nataba ịbịa ka ịgbado anya dozie nke gị inweta ego n'ego ọkwa ka ije chụta ego ịtata echụtabe enough nke echụtara ya ezuba ọkwa ya iji aka ọgbari na ahịa ebe ya ka iji emekwu mmụọ ị na-azụ ahịa akwụna ị na-enyekwu ụmụazị ma ndị yi school uniform the same thing na-eme ihe ebe a ụmụ akwụkwọ ahụ ị na-enye ya ọgwụ na mgbago a na-enyezighị ya ebe a kịta ụmụ akwụkwọ niile ị na-afụ na efu kọọtụ a na-aba kọọtụ ahụ ụmụazị JS2 na-abazi kọọtụ mee inquiry efu ndị nke mere last year ka 2 years mgbanyị n'ọkụ ma ndị si na ha bụ dragon kọseta n'ife nwa ọ dịzi kọọtụ dị everywhere ọ society ọ bụrụ na ị nọ ebe a na-atụ gị egwu brọda anọkwa ya mana brọda anọzi ya brọda anọ na-akọ mpiti mpi ebe na-egbu life ụmụ mmadụ saịdị jee chee na be nna ya na ọ ya dị mma o mebiri nke mmadụ na nke ga-amadịzikwa nke ga-amadụghị ọmadị mma you spoil people go ya bụ kama ka anyị na-eche nwụzi aka ekpe gị ikpe ị ga-anọghị anụ ebe gị ya mkpe gị ikpe we are the ones to judge each other we are the ones to judge the earth anyị nwabi na the earth ya mmalụ contributions anyị ị hapụ ya na ọ na-emebi ị na-enwe mind na ị ga-eje n'igwe ọgana enigwe nke gị ebe a dozigodi ya enjoy it dozie enye ọfụma na enjoy it wee lọba nlọ nke na ị na-eje that is why anyị si na doctrine unu a ọnwe ekele gị anywhere dị heaven Ghana anywhere dị heaven Ghana anywhere dị enwe ebe ị na-ana ebe a ka ị nọ dozie enye ọfụma ya ka anyị na-ekwu ka anyị dozie n'ala Igbo ka anyị mee ya ka ọ bụla safe heaven ka ọ wee mee ndị ilu ahụ n'anya fam ndị ahụ fe ilu na without them we will not survive ndị Yoruba ahụ fe ilu na without them we will not survive ndị ugwu fe na without them we will not survive ka anyị prove that we can survive in which way by uniting sweeping our house clean ụmụnne anyị bata ka arụluo ha anyị etu anyị si abụ Disemba anyị anata zachasịa compound anyị zachasịa compound anyị wee chelụzia the triumphant entry of our daddies na mpa anyị na-abata ya na mụọ bụ ya abata anyị edozisi ụlọ anyị dị ọcha saa akwa dozie everywhere how can we do it now ka anyị dozie anyị sachapụba anyị kpochasịa alụ niile mee wụchapụ ya mee sacrifice gbuo ụmụ anụmanụ ọbara anụmanụ wee were ya wee kpochaa alụ niile mere na be anyị ka ha gaa udo adị ọganiru wee bata anything short of this nwanne ọnwekwe anyị ji azụ eje the worst ka anyị ga-afụ because every day a ga na manufacture okwu
ọgwụ dị western nke a na onye sekatara Igbo rapụzi Igbo gbabazie nke ni o gosi na nke a dịzi active na side ya ọ chọrọ higher level. Ịbịa na Nigeria na enwe mgbe a na-akpọ enwe nke anyị na-akpọ skank na south ebe a na-akpọ ya skunk, anyị na-akpọ ya skank, a na-akpọ ya skunk ebe a agbagidego skunk ọ bụzi skunk asịzie nọ loud ewee wetakwa loud ahụ ṅụkọtazie loud asị na ọ bụ ozi ya na Ghana loud aba anyị na Ghana loud anọkọtazie asịkwazie na ọ bụ Ghana nọ Canada Canadian loud. Onye ọbụla Canadian na echi gị akịta na ihe edebezi from 13,000 and above. Onye na-enwero 50,000 na akaụntụ ya mana ọ na-ego Canadian loud nwa obere ego ọbụla o nwere kịta ọ chọba m ka esi eme ka emezuo ya ka egota Canadian na-abụ under many minutes esecha anya ihe ya mgbe ahụ isi ga-adịkwa your anxiety your pressure ihe niile aghachigatakwa maka situation ka dị ya ka nji ajụ ihe na-akpọ ahịa ịkpọcha ya ka ị achieve oge na onye ọcha debere mkpụrụ mmiri a na-agbụ ya because na ọ bụ farmer o mechaa ya bụ ihe banye equipment rigoro n'elu traktọ ma enye equipment oji ọ ga-alụgide ọrụ abalị chifozi ọ na-abịa mgbe ahụ ahụ ya lesi ya ọ lahụzi ụra wee chebirikwe mgbe o ebido ọrụ na ha na-eme ya because of ọrụ ike fa na-alụ gị nwazi kedu ife ị na-alụ gị nwa pụtara ụbọchị ụka ije chọọ ụka nata onwe ya na-eme mbọchị ụka ọ Monday nọ sit at home nọgide nọsịa ọ dịghị Tuesday ije afịa ụnụ ahụ weta emegidere ekpere n'ụtụtụ ọkụọ 10 iwee mepe nọ Tuesday nọ Wednesday pụta Thursday asịgụ na anọ clean up anọgide ọkụọ 10 11 ewee mepe apụta Friday azụ ya many hours Saturday ahịa enwe ya n'isi on Sunday Sunday chọrọ izu ike. Gịnị ka ị na-alụ? What are you doing? Even a sales girl na-asị hey na ha chọrọ izu ike. A sales girl gịnị ka ị na-alụ ebe ị dọ nọ eweta akwụkwọ ide onye abụ ọrụ ị na-alụ ihe a ide sales sisi ya bụ ọrụ nwa ka ị na-ezu ike. So a country like this na ndị a need mere agwara gị na ị na-abata Nigeria n'anya na the atmosphere ka efu ka ọ dị. Even South East anya ana m agbakwa gị before our enthusiasm to enter that bridge mgbe ọ bụla ịbata that bridge o nwere ụdị excitement na-eso ya. But I put it to you today as onye bigoro somewhere na-ene anya anytime ị na-achọ ịba bridge ahụ na-ege m ntị ọfụma itu ime your observation isi Asaba na-achọ ịbanye inwe ahụ abanye na that bridge na-apụta na ya n'anya na the atmosphere na ọ dị different from ebe isi pụta na-enye anya evil is looking around na-enye anya the color ọbara niile a na-egbu ụnụ ama na na-afụ ya n'anyanwụ. Ọ bụrụ na ị na-ama na-ege m ntị na ọ na-abụ mmadụ nwụọ before jụọ okenye ọbụla ife a na-ekwute abụlasị ọ bụrụ na nnukwu mmadụ nwụọ before ebe esi afụ ya bụ n'anyanwụ ị na-anya n'anyanwụ ọgba black ọ na ụnụ adịghị readzi ụnụ amụ ya bụ science mana a gwara na anyị bụ children of science and wonders ụnụ eche nọ na Bible anyị nwa ka a na-ediscuss anyị bụ children of science and wonders. Papa anyị ada agwabu anyị okwu direct before sign ka a na-eme sign efukwara the sign wonder eme okenye nwa oge ga na-elu 150 years 140 years ana m agwa gị na our own time okenye nwa a strong man nwa a na-ama through anyanwụ anyị na-anya n'anyanwụ ihe onye ọbụla isi na anọrụ ya na-ekwu na ife emelụ hai ofu odogwu ana anọkọtazịa ihe eji apass message our own social media at that time our ex anyị bụ Twitter a ga-eji opi ma ọdụ I'm verify here something with the TikTok. That thing on the kwuga ọ na-pass message na-agwa unu na ebe egbuo amago na ofu okenye ọ na-ebugo ụzọ fụ anyanwụ ọ na-ebu ụzọ pụta dị ya
ife ị ga-eji gba n'ala Igbo ị na-anya agwụgo ị na-abata n'anya ịpụta ha na bridge n'anya n'elu nwanne m. As I speak to you, if you are coming back to the east today, tomorrow, anytime, ị na-abata n'anya n'elu ị ga-afụ na ọ dị iche to nke Asaba. ọbala a na-ebe akwa n'ala Igbo everywhere. ọgwụ ike agwọrọ agwọ, ọgwụ agwọrọ ọgwa head bridge dị ebe a. Enwe head bridge market, ma ndị ọgbọ rọd, ma ndị ọgbọ ọgwụ, ma ndị akwa, ndị si nọteji wee mufuo ogologo ebe a niile. Ọ ga-eme ụdị ọgwụ agwọrọ debe ebe a. Ụfọdụ ka eji isi mmadụ gwọọ, ụfọdụ ka eji arụ nwaanyị gwọọ. Ụdị ọgwụ dị iche iche dị na mpaghara niile ị na-ene anya. Ọga, Ọnịcha, Ebuka, ebe izi kpọrọ iru ka ị na-abata ala Igbo. Ife dị n'ala Igbo dị too much. Anyị ekpochana ya nketa nke echi. Ya ka o jide mma ka e nwee great awakening. A na-ekwu n'ọnụ n'elu ya, somebody a na-amapụta na brag na-ịchọ ka agwọ ọlụ gị ọgwụ nke ọ bụ na mbụ gọọmenti. Nnu ya n'ọnụ gị, ị ga-abịa gwọ onye bụ ọgwụ na gọọmenti azụ. Ngebe a ka m menyezi gị ọfisi ka ị nọrọ dị ya na-agwọ nya bụ ọgwụ. Ee, agwọ ọgwụ, ịbụ dibịa, ị na-eme nke eme nke common chọtọpụ ọsọ. Unu so na ndị contribute to arụrụ ana na ihe ọjọọ niile na-eme n'ala Igbo. Gwọgburu onwe gwọọ ka anyị nwee ọkụ na ị na-agwọ ọgwụ. Onye ọcha gwụrụ nke ya nwee electricity. Anyị were ego anyị taba afụ tacha kịta mmadụ eburu billions of naira jebe China ka o jee bute ọgwụ onye ọzọ gwụrụ. O jee bute ya. Anya na-ego igo ụwa niile a na-afụ ụzọ. Nke gị gwọọ ihe na-agwọ ọ bụ ịgwọ ka ị gbaa nwa mmadụ isi n'ọhịa. Nairobi a na-anụsị n'ala Igbo. Nigeria State House of Assembly fụ ezigbo okwu unu ga na-ekwu, unu aya ekwu ya. Ọ ebe egosi ego. Unu ama ụmụ rubbish ekwesị put to an end. Stop ya afọ ụdị onye akịta. Onye ọbụla ga-abịa dị na meeting ahụ. Ebe ịkọwa ụdịdị bụ ị na-eme. Afụ certificate e nyere gị. Ọ certificate ịgwọ ọgwụ ka egbuo mmadụ. Ọ ịgwọ nke agwọ nka. Ọgwụ a na-agwọ ebe a bụ ọgwụ a ga-agwọ mmadụ anwụọ. Ọgwụ a ga-agwọ mmadụ eburu poison. Ụfọdụ ka ị ga-enye ibi. Ọ ife akụrụ na-agwọ na-arụrụgharịsị aka ihe ebe ụwa na-embrace ihe ọfụ ihe ọma ka e esi na-agbago nwee sanity in the communities. Ka ụnụ bụ ka e esi wee na-arụ arụrụ ana. Iwu mind mapụta na social media na-akọ rubbish. Obodo dị iche iche na-agbago ahịa nọ ebe a na-akọ ahụ. Enwezi onye furu na-epreach Jesus Christ, anyị akpọọ ya na onye ọjọọ. Na ha bụ ndị ohi ya, ha zubezie. Nwa obere oge na anyị promote ya ebe a na-achọrọ ka be anyị dị mma. Ha nwa ya gwakwu nga eje n'ịgwọ ọgwụ, ọ ka kwudo mma saịdị ha. Nke anyị na-ekwu ka anyị nachighị omenala. Ụfọdụ uche na ịnachighị omenala bụ eji ibi tọgarịba aka na-agwọ ọgwụ. Anyị dị one na-akụziri ihe bụ omenala. O nwere ihe agwa ya today sef o wee kachata mata ife atụ n'omenala nwa na ama akwa n'ọchịkwa n'omenala bụ ụmụ ife ndị dibịa na dibịa bụ professional. Ife a bụ profession. Dibịa bụ profession. Dibịa abụrụ omenala. Dibịa bụ profession. Nọ na ha dị close to spirituality. Ihe a na-eme dị born out of spirituality. So the junior were ya no omenala bụ people's way of life. Afọ abụ obodo ya sị na their way of life bụ igbu mmadụ. When would they adro? Obodo ọbụla nwe omenala. Onye ọchị kpọrọ nwaanyị je gba ya ring omenala. There no protocol. No ekwete mgbe ahụ m gwara gị okwu gwa gị wili ụmara ime isi m mụ na ga yiri tie ebe a bụ anyị na court. We are ready. Na ring. Omenala ha. Anyị ejekwana je mụta ya. Tiri nke anyị nwere enwe nwoke dị osekpuru ya na-ajụ nwa ma osekpuru ya na jụọ gị ụmụ ya anụ nsekpuruzie si na ya anụ ma ụwa niile achị ama ọchị echikwe m chọkwarị ngị chekwa sekpuru mmadụ ya yi ekwu n'ọnụ nne anyị manụ ma ya baba nkata ma ya ghọọ ngịga ndị bụ na ya nwa na-aza na ndị be ha isi a na-echọ eji efu ya ọma alụ ga-atụ o gosi na ọkwụrụ ekwe ọ nke anyị dị ya nke anyị ka nwa ugwu ọ bụ nke nzute gị nlacha gị ọtụgụ tọọ m ụtọ nsego na ya anụbana echi ma ife
onwe ka ya ibe si wee slack ekwu nna m ada anụsi anyị ejekwa gbasitakwa ahịrị onye abụ ụmụ nke na-atọ gị ụtọ. So akọwa ife ụfọdụ wee ka ghọta ife abụ omenala. Obodo ọbụla nwere omenala. Obodo ọbụla nwere omenala. Onye ọcha gbaghị egbe o nwe ihe ọ bụla maka ịnwa ama na ya agbaghị egbe. Ọnọdụ ka esi na-agbagburu mmadụ na South Africa adịghị hey obodo nke a ọ bụ ihe ọfụ ọnọ ka esi eme ihe eji esetiri okwu ebe ahụ egbe. Omenala ha alụgbụ ahụ ọ bụrụ omenala ikwugheri ebe ahụ erukpo m n'isi nke ahụ gaa onwere onye ọzọ ihe a na ebe a nọ ọnọdụ nkwụ ifukwa onye yikwe jaketị eti isi ịgba na egbe dị ya ọ gafee ọnwa ya ka ebe ihe n'isi kpoi ihe niile akwụkwọ ebe ahụ ebisa ha mụbakwa moto ha moto ha na-abụrụ n'ini ụwa ha na-anya tokumbo a na-anya na-agbakọtara si na plọg si na ọ si na ọ nyere ọkụ n'ụzọ ọ bụ na South Africa ihe a na-anya bụ mint ije na kọmpani ebu ihe ya with waterproof ịchọkwuo anya ya eburu ya na-ebute ya na kọmpanị obịa butu olu gị ya ka adịcha ọnọbe ka ụkwụ ya metụrụ na the first time. So a na-ejekọta si na ọ nyere ọkụ n'ụzọ wee bịa nwude ebe a kpoi make sure na na-ebiazi ụwa ọzọ onye finichi magazin ahụ n'isi mgbe a na-eme onye ọbụla agbafuo na ọ bụrụ mgbe ụwa mbụ agba ha na-egbe polisi abịa jide ebe a ma ọ bụzi akịta omenala ya agbarachazie eri ewe ha bịa. So o nweghị ya anụ na-agbara mmadụ egbe ebe ahụ na-ewute omenala ha. Ịbịakwa nna be anyị ada agba egbe anyị ada agwọ ọgwụ. Omenala bụ mmadụ malụ nwanne ya ịghọtago atụkwala inu si na onye ifoli ife amụrụ na nwanne ya bụ ọbịa. So nwanne gị bịa ihe anyị ga-enye onye ọbịa ị ga-ewepụta ya. Nwanne gị bịa ọ bụ mmanya ka ị nwee wepụta ya gị na adọ na ana na-aṅụ dị mmanya onye abụ ụsọ ya n'ala Igbo. O nwee onye ga-abịa be gị ka esi ya na ị nwere because it's expected na ị ga-enwegodo ọjị nwee mmanya ife abụ ife na-eme obi aṅụrị. So onye bịa na be gị ọfụgo ọkwa nzu ọ tụọ nzu stands for peace. So ị na-ede ka a na-atụ ya ọ dịghị ka ọyịba nzu means peace. Ị nwere ike ibe ibisi ya aka ime ya na ịtụgo nzu a na-aka nzu na-atụ ya atụ. Nzu stands for peace. Omenala anyị amara na ibu arụm ife ọjọọ n'obi mwepụta ọjọọ anyị agọọ ndụ ngọ ego ndụ ịgọ anyị atakọrịa weta mmanya anyị aṅụọ o nwezi ihe ị chọrọ ịgwa m ịgwazie m ya for the fact na ya erikọ na obi ajụrụgo inwego that confidence to talk to me. I open up ịkọsachalụ m ife ọ bụ agba na ife a ga-eme bụ dozi because na onye fụrụ gị wee kwube ife ọ chọrọ ka edozie n'onwe nwanne gị anyị na ya mekọrọ ife mgbe dị ona adekwa ka o si wee end ọfụma nsị ọ ka o si wee mee ọ dị mma na unu ga-enye m abalị isaa ka nzichighalụ ụlọ ozi ọ na-asị oke naba ife eji eme abalị isaa bụ na onye ịkpọ nwanne gị agwụ ya okwute agwụ ya echi gwu ya nwanne echi mgbe gị na-agwa ya nke ịnọ obi atụghị anya ya ọ mara na ihe ya nwanne ya na-agwa ya dịkwa serious erichie akpa nkata akpabazie nkata akpacha ụbọchị nke isaa na iwe jire ndị ozi ma ijekwa ya eji irukwe di ya efukwa na ha na ụmụnne ha agbakọkwa eneghe ọbịa agbanyeghị na nwanne gị gburu nwanne ha aya sịkwa gị nnọọ nyekwa gị ọjị kụ igu mmiri ṅụọ agba na ọghọ gị mee anị ya bịa bụ ka a chọọ truth ka a chọọ way forward anọla na ịkpa adịtin akpasịkwa adịtin eburuzie mediator between one until one day eme ife kwesịrị ime enwe na agreement obodo n'obodo adị n'udo because anyị bụ different people. Ịma na mbrịambrị a juru n'ala Igbo ma na-ebịa ala Igbo asụwala oge with pride iji si ebe isi bịa ịbịa ịdị subdued ịnọlụ onda na-emekwa ị na-eme etu ifuru esi jee n'ụlọ ụka lụọ ụlọ ụka lụ n'anya elu ife eji wee na-alụ na ụlọ ụka elu some of you don't know ife eji alụ n'elu bụ na ịbịagodu di a the thing ga-asụwala oge no matter your height egwu adịghị n'arụ ifu na ịnọ onda otu a ị na-abata n'ụlọ ụka mgbe mmadụ na-egbupụkwa egbupụ so the thing ga-eme gị ifu na ife a ị nọ n'ụka ị reflect ifu na the roof n'obodo high so onwe ndị a psychological game ka agba so etu a ka ọ dị ịbata ha n'Igbo esụwa n'oge
efo na very insignificant the minute si o na anọ so ihe abịa ka impose that your whatever ibu si ebe isi wee bịa culture gị ịbịa ịnọlụgodo within the culture of territory nọ ya which signifies na ị ga-abụ onye udo ị na-akpa agara achọ gị achọ n'ala Igbo achọ gị achọ ọ bụrụ na n'isikazi agwaghị na ụbọchị a mụrụ dike na mba ka a mụrụ ọgbụ ya a ga-etinye mgba ị bịa gbaa mgba ka afụrụ ka ike gara anyị nwa na-etonite ị na-edebe anya na ị na-akpa ike ije ebe ndị nna gị ochie ije gbaa mgba a na-akpọ ya mgba nwa di anyị ka afụ nna nwa ha ka ike nwa ha ime ụnyara ama na nke a bụ their real blood ma ime nwughi ya question na ahịa m nka a na-afụ ike gị ahụ ị ya na-akpakwa ike gị ahụ n'ụzọ ziri ezi ka ịkpacha ike gị ahụ ka eje n'ugbo nna gị ka afụ ebe ị na-akpanya bụ ike ma ugbo nke gị nwa ama na Igbo odogwu na ị ga-eji odogwu gị ahụ kọọ ugbo kọta akụ kọta ụba ike nke gị taa bụ ka ebe ahịa batịrị ga iburu egbe na-akwụgharị n'ime ọhịa ebe ikuru mmadụ ịma isi n'ime ọhịa ebe a ka ike nke gị nara agụọ mmadụ na igburu egbu igbuzuo na 5 igbuo na 10 sụsọ nke nwa nna gị otu a nna gị si ogbube ndị mmadụ ewee duji ya ji anụta nne gị otu a ka nna gị si gbube mmadụ ewee kweta na ya akpọghị ya nwa ya ka ọ nụba nne gị ahụ nke ya mgbe ọbụla na-abịa na gị na egbe ị na-ekogharị egbe mmadụ tiri aga salute you well done daalụ na ebe a ka na-eweta program anyị na-esi jerebe this morning ya gazie elu unu happy weekend once again ama na ebe na 4 days agago ka nke ise ka nke isii nke a bụ nke isii na nke ndị ụka ama na ọnụ meta ọfụma na ama na ife niile ga ọfụma ụbọchị taa ya mara anyị mma ebe onye anọ na ya gazieri ya ma ị nọ n'Igbo ị nọ n'Oru ị nọ na mba wọ ka ị nọ n'ibe wọ etu ọbụla onye si na-adị anyị si ngwa onye ji ego nyakwanarị na ya iko ka ikote nke ọma eje n'imebi nke mmadụ na imebie nke mmadụ anyị emebi nke gị na-eme ihe gị n'anya ọcha na anya odo na ọ ga-adịrị gị na mma Chukwu gozie aka ọlụ gị gozie ife ọbụla ị na-eme n'ụlọ ọrụ gị n'ụlọ akwụkwọ gị n'ebe ọbụla ị nọ manye na streeti Chukwu gozie gị ma gị malụ na a na-akwụ onye ọbụla ụgwọ dịka ọlụ ya si wee dị onye mee mma ya na mma ya na-eme njọ gị na njọ ya na emebi na nke mmadụ ga-ahapụ imebi nke gị ma onye si na gị bụ ya dịrị ya anyị ka o ji eze mmiri Chukwu ya gozie anyị gozie ebe anyị zọrọ ọba gozie anyị ka anyị wee bụrụ ife nyere ezinụlọ anyị gozie anyị ka anyị bụrụ enyemaka nyelụ ndị otu anyị niile ụmụ ọgbọ anyị ma ndị ọgọ anyị na ikwu na ibe ka anyị bụrụ ndị eji ama atụ rapụ ịbụ ndị eji aka ọnụ ebe ọbụla akpọrọ afọ anyị ka ọ bụrụ ife ọma Chukwu gozie anyị niile n'otu n'otu na asị na ezi afa ka ego o ji ya bụrụ na ego adịrọ na mma onye ego bịakwute ya akpala ego ya na ihe ịchọjibe ihe ọma anyị wee sị ihe ọma gị dị n'elu ya daa naanị ka ịwalụ ọ danyị n'ime ọfịa ya pụọ ome ka olu ego aka ọ dị na mmiri ya sigote ka ịwale ya oke anyị amụghị agafeghị anyị oge eriri anyị aka anyị ga-eji uru afọ anyị taa isi nwa eze ada atọ na mba isi ga-ama ada di anyị ma anwụ di a etu esi gị jee nke ọma otu a ka esi gị nnọọ ihe kpatara ọ ga-eru ụlọ na akụrụ ụlọ baala onye kpalịa Chukwu gozie ụmụ Igbo gozie ezinụlọ anyị n'otu n'otu gozie ụmụ nwaanyị niile dị ime gozie ụmụ nwoke niile n'iru ọrụ ebe ọ bụla anyị na-eme wee na-achụta ife afọ na ego Chukwu ya gozie anyị ọ ga-erusala anyị jụọla anyị oyi ọ machagbu anyị n'ọkụ nke o ji ajụgbu anyị n'oyi ihe ọma meelụ na anyị Chukwu kele Igbo anyị si ọfọ anyị gọrọ na ọ ga-eme na eke mee n'orie mee na afọ mee na nkwọ n'afịa na ụbọchị na Igbo jibiri nekwa anyị na Chukwu nekwa anyị na anyị ha na-ewe Igbo eze ụmụ iyo daalụ ọ bụrụ na ị nọ na TikTok biko suola anyị aka na likes ọ bụrụ na 20k ka emezuru ya suola anyị aka suola anyị aka suola anyị aka ọ bụrụ na gift ndị nyere anyị gift daalụ daalụ thank you very much Chigoziri Ogbon William Michael from Jamo Emeka Martins Ekwunife Fernando Sugar Aladdin Ike Gigi hey Akwezuwa Jidofo Jasper Econ and Associates Edu Suizi Chinedu E and John Bosco Chi Baby Snow Emeka Martins Mario Stony the BIG Properties legend Biggie
Biggie Properties taa wee bi na Asaba ka efe na-eme. Oh my son, that's my son. Oh nwa m nwoke King Loda CEO. Ana m afụ the gift. Ana m afụ the gift. Na men na-agbanyere gift na TikTok. Fast na m deserve gift a. This message this morning kwesịrị na ọ ga-aga everywhere. Tụsaalụ m ya na nwokwa. Try ya ka ifolo anyị nọ n'owu Igbo the South. Try ya ka ị na-efolo n'onwe dị. The BIG property bigi na Asaba. Hey, on the and one Asaba. We feel need boy na phone. Wisdom afọ me Asama baby. Joan afọ me rich forever. King Loda. Slick easy. Noni young. Shibike. Nwanne mo Chigoziri Ogbonna. Bimboye. Ụka bụ ihe arụ n'ala Igbo afọ ya Sentobi Silas Mgboki Ike Chibike nwanne m onwegoro ya nwee Veronica J Chukwujekwu afọ igbubewo Owen ka ife na yes egwuri ife Fernando anyị na-achọ ka nwa obere oge kịta ka ndị niile egolo anyị ka anyị nyesi afọ anyị fa first then anyị continues anyị mana anyị emega appreciate na so ndị niile egolo anyị na Washington State a ga-ebido nyebe fa anyị in no distant time so ọ nwere nge gbanwee ndidi ụfọdụ na-eme gbanwee ndidi na onye ndidi na-eri azụ ugbo ihe so see you afọ me Elvis MP King Loda mba anyị akọrọ fix price ka anyị nyegodu ndị nke egolego anya si nyegodu ha ka ha were egodu nke ha anyị ebidozie Chibike nwanne m William Michael Igwebuike nwede udodi akụ ezuwa nwanne m ngwa ndị niile nọ na YouTube watching anyị this morning ka Chukwu gozie unu channel notu gozie unu ọkwanụ fọn anyị kwesịrị ịda aka achịrị ebe at the same time anyị need ka anyị pass ya meseji onye ọbụla na-eme n'Enugu ọkwa ana Igbo niile ka ọ na-eme onye ọbụla na-eme n'Imo steeti ana Igbo niile maka na iruo n'Enugu a Abịa ya Imo ya Anambra ya efu na Igbo ahụ anyị bụ anyị nọdị ya Ọgbete market Enugu ije dị efere na indigens Enugu nwere ike ndị bịa ka ijegide ruo n'Ọnịcha ahịa Ọnịcha ị na-anya na ndị Ọnịcha the indigens mmadụ ọdịka ya afụ na main market you no go see them there ihe niile abụ mbịambịa so o mekwara na Ọnịcha na o mere ana Igbo niile affect that's why anyị ji ekwu ọ ga-atọ ụtọ ọka ntụ na ọ ga-atọ ụtọ na-ejire na Owerri wee gbatịa afịa bụ dat na efu afịa ị na-eko a na-ekwu na ebe a bụzi the new this thing n'ọnụ ife na ndị Alaba International nwere ike ha nata na Owerri jee rụọ their own distance so na ịchọzi ịzụ ahịa nga bịa bụ Owerri ka o wee dịrị ha nso na seaport a na-ebupụta kọntena ka esi ndị gbara na-edistribute efu na ọ bụzi asọ main market ka a na-ekwu oge a ka Anambra ga-ene anya malụ na main market etie na ka anyị lụzie na ya standard ha wee bịa gwuzie werezie na officially etu a William Street nọ ọ gaala onye Bright Street ibe a niile akpa anya aka shift kwuo ndị mmadụ ewesi one a wee waa dị afịa mana na-arụ ya modern day market etinye na nwere ike ịzụsi afịa na main market ebe anya ụgbọ cross otu Asaba isi ebe a ba moto gaba ka briji akwụsị ide ebe oke ibu ka ị hapụ ịda atazi afụgo slow ọnwa a na plan ihe a plan chi efogo why na ndị nọkịta no dey fit plan am so ihe na-eme bụ the possible things ọ bụgodu na governors nọkịta cannot implement it maka ọ na-abanye na minds of people who will tomorrow become the governors and members of House of Assembly, reps and then Senate ka amalụ that na ideas niile abụ ife ga-help the cause of Igbo man in the nearest future ndị ọcha nwere ndị otu amalụkwa na ndị Igbo nwekwara planners nwee dreamers nwee ideas anyị ka na nọchọ ga-abala anyị olu tomorrow
because I am a continue like this every day na market. Ọ mmadụ metecha anya sị na ebe a bazikwa nna ọ bụrụ na Ogidi ka anyị jee n'Ogidi ebe a enweta nwa ejee n'Ogidi gbara anyị ndị building materials a na-adị ha nọsapụgodo ahụ anọgide na Bright Street Ọnịcha nọkọta na Bright asị na ebe a bazikwa anyị ka anyị gbadaa n'Obosi nwe electrical market etu a na-aba ndị anọzi electrical ahụ mgbe na ijezie n'ọba ihe egote muzi ana n'ọba ọba na-abọbụzi ndị ọba na-erizi ego ka a na-eri gị ihe tego na etu a kwenụkwa na-eburugo nke a gbadakwa ife dịka ekwusigo esi na spread ọ na-ebute development maka onye si Owerri Aba Ụmụahịa Akwa Ibom wee na-abịa afịa n'Ọnịcha apụta na mgbidi fie onye egori ya naba ka ihe ọ bịazi ime ebe a o save only a time mana someone for ndị be anyị and we know they think you think it I think it na o nwere ndị na-eche iti isi eburu moto ahụ anyị afụzi moto ahụ forever nke nwa anyị afụzi akaụntụ empty nothing na etu a so ịgbakọcha ya esi na ọ bụrụ n'ugwu Awụsa nwa ka ị nụrụ ọka mmanụ Boko Haram gburu mara na ebe ọkụ nyụrụ Awụsa ọhụrụ. We need to do something anọ ya ka anyị na-emefe mmụọ nọ m n'ime kwuru okwu a ọwụwa ka ọ na-awazi na ịgba achọ ka end ya mana ọ jụrụ ajụ so okwu fon a ọwaba I'm just an empty vessel ọ banye n'ime mbụrụzie nnukwu vessel wee dị ọ na-eyuzu ọ kọchana nya wabazie ka nzu ike daalụ na ụmụnna hi n'owe Igbo gwa ndị na YouTube thank you very much anyị ga-afụzi